n'amụma igosipụta nnọọ ike akwụkwọ nsọ kwuru banyere onye nke ji obi ya wee na-eme ọgọ ọkachasị n'oge mmemme ekeresimesi a gasote onye nkwupụta okwu n'ụlọ nzukọ mmebi steeti a bụ Right Honorable Chukwuma Okoye ji wee nye ndị mmadụ karịrị 1,000 n'ọnụọgụ enyemaka n'ụzọ pụrụ iche na ndị nke nọ na ọgbanta nkwado ya n'okpuru ọchịchị obodo Awka South ma bụrụkwazị akpa osikapa nakwazi ego onyinye dị iche iche. Chibuzo Obidike onye nta aka anyị ga-ewetara gị aka ahụ. Mgbu nke emere n'Amawbia bụ nke imerime ndị mmadụ ritere elele n'ime ya n'ebe o metụtara ndị otu nchịkọta na otu pati apụga na wọọdụ ahụ na-abụ nakwazi ndị ajadu na ndị ọ na-enweghị ka ọra ha na imerime ndị ọzọ. Honorable Okoye n'oge ọ nọ na-ekwu okwu na mmemme ahụ mere ka amata na emume a bụ nke na-eweta n'isi njedebe amụma ịkwụ ụgwọ ọnwa o wepụtara n'afọ 2024 bụ nke ọ kwụrụ mmadụ dị 22 n'okpuru ọchịchị ahụ na-abụ ma kwezie na a ga-amalitekwe amụma ahụ n'afọ na-abịa abịa. Onye omeiwu ahụ mere ka amata na ihe nke o mere ka so na amụma mmepe nakwazi ọlụ mwulite bụ nke ọ bagidere n'okpuru ọchịchị ọ na-anọchite anya bụkwazie nke o kwuru na ọ na-agbaso amụma Gọvanọ Chukwuma Soludo n'iweta ezi obibi nyegara ndị Anambra.